Ijonjo Wanemi no nansobu Officer Karoto I mere gini Iwe unuzo Iwu no under arrest Iwu okada nuzo Papa ebe agaje na elebe achere gị ugbu agaje ebe ahụ ọzọ gị mata operation ọzọ ka ọ gịnị Erighị judge. Iche na ọnụ police wo nga hoga nga hoga. Ele bi soro ka ị gawa ododa. No gwa me ele bi soro ka itigishi. na papa cheka ka mgbagodi go papa ihe mere megode ihe jakpawe ihe o ụbọchị n'ime ebe ọzọ anyị ga-aga na ya kwasị go ejimo ka m chebe ọzọ anyị ga-aga na make ezigbo ego Kwotem shi elego. Mu folo tem na elego na ajụkwa ihe ọwọ ọbara m. O me tiger ihe ke atapụtara m akpọm. Na abịara m ga jụ ajịja asị m ọwụ nna m. Na nna m ọrị nwa brief nna ya ọrị brief. Na ọwụ ngishi ndie ya. Mana gị na-ekwu okwu mgbe ụfọdụ te ihe m na-ahụ wa anịnị. M ga na-ahụ anịnị m na-ahụ osisi ka nkwụ. Ụmụ ndị oshi otokoto ha ndị oshi niile na-agbagbuchi mbọ ọhịa m na-ahụ n'ime gị. Adịbe isi nweta ọbụrụ oshi I don't know. You talk as if you are onto criminology ihe na-ekwu ka ya. Mkwuri nwekwara akọ na uche. Ka I put na police work wo nga ole hụrụ gị gosiri. Mekwasa ere awụrụ ọgọdọ. Nwe karị ka gị nọ. Ị ga-aga kọsiri na ọkwa mpaga ka m wụ. Ka m gwakwa gị agwa I am your fathers. Ya wụ nna gị. Gị na-ekwukwa gị chefu hapụkwa na mụ na gị yikọ uniform. Gị buru ọdụ m buru. Anyị na-aga hụje gị che na mụ na gị nọ n'otu ọkwa nna gị jikwa ese. Koka. papa chema gbagi papa ka mgbagodi gị si akima ugbu na wedi nwatakịrị chere imegodi ihe ndị dove brain aki wotago papa ihe ngodi na jet movement papa ka mgbagi ele ebe ọsọ ga-aga gị kọ ya kwatị nwekwelu mgbe ezi gị ebe ị ga-aga ngụnwa ga-esi m ebe anyị ga-aga nna anyị dị nsọ kpakpando nke ụtụtụ odumeje ngwa duru m laba nhalie ihe mrahụ oge na-ekwu machi akwụkwọ eche ga-abịa gị by force mụ na gị ọnọ n'otu ọkwa na-ekwu gị na-ekwu nwa na-akụziri nna ya ụzọ gbamakwa ọja bịa ka anyị gabe ebe anyị na-aga ha nọ ga-akọshi papa wetulu olu no papa wetulu ya kwesịghị ihe ahụ kwere ihe kwere isi adọ ka wee m chere ka mgba gị owu I continue na ebe ahụ papa aga amata na anyị si ọ na n'otu checking point ka at least anyị ga-ebe ọzọ na aga nọ nweta ezigbo ego you ma reason am na papa chee ya echiche na chebara ya ị na-achọ ịkọwa wụsa anyị nọte ebe na ibugharị ahịa ibugharị ọnọdụ ọ ya nụ na ihe kara ikwu na gị nọ emere m aka ote ka agbụrụ ọchanja ngwa nga ịga bidogodo ebe anyị nọtụ taa mbọsọ ọzọ anyị amarazi ihe anyị ga-eme ngwa papa bịa na je na gakwa m n'azụ ka m lele m ihe m mụrụ ụtọ ọrị ebe eke nwe kpọtọrọ agaghị ma sọ m obodo nọ n'ọgba aghara gịnị ka anyị ga-eme ndị uwe ojii anyị mere gịnị ebe chekwa adịghị mma laba adịghị mma atịrị gị ụba hello ndewo isi ndewo hi hi hello tell Adima. oh hey iwe onye ebe iwe onye environment Yeah. iwe onye ebe Yeah. ọfịa ọkwụsị bụ mgbe anyị bịa gị sị nwe mgbe shi kpaga gị papa ọ gbaga mbe to kwụsịla nụ isu ọ gbaga mbe to kwụsịla ele otu o siri kwụsị shi m nọ na ga-aga ihụpụ ahịrị ya ọfọ ma mfe ntọ ka esi m na ọ kwụsịla akwụsị biko baga ọzọ ga-aga anya ọchị papa ganye ọchị nye personal arrest nyekwa awụdịkwasị asịrịkwa ngị nye ọchị ezi ị gara oge degburu m ahụ ala ịnụkwa duru ala nnọọ were nwa ya afọ ọsịrị enweta ị ga-esi gị fọsụ ọchị ma ya ọnọchị ga-ekwopụ ya ghere oge bend onwe gị down ịnụkwa
inyecha gị ito mkpụrụ gbazie ajaja akwụ bụrụ ya ote bụrụrụ m bụrụ ya gbacha otere ga ebukula otere na agbachara agbacha apụta nga ndị ụmụ afọ ya ga hụlala nwa ala anyị gbuo nwa shigo afọsịla afọsọ ee ya nne nwaanyị ọma don't be offensive. Oh? No problem. Oh, there wasn't a problem. You got to go. Yeah, personal rest between two of we. Yeah, I'm not going to some marriage. Yeah, we don't like it. No. Oh, I'm a mama. I'm not gonna. No, guy, I'm gonna capital no. Yeah, we're gonna no. Yeah, me no wow. I would more officer. Na adama the two hashes to people. And I won't. Hey, yo. Nda, Hey, Mramu. You will kill your number. You get so what you see. Okay, now, I'm not gonna happen. I number, Officer. Number, nda. Number ndwa street ebe ndị ahụ bi number ha number oh ọfịa aishile na ọfịa pụtazie sharp sharp enyi nwakwara anyị oh number ndị ọsọ repụrụ enu people Papa. rape You need him. I go mama. Papa, mama ga no makaya. Officer ga no makia. Living. Ya wo gawazie o. Ngwa no disike o. Bye. Oh, you just go more time. Papa. Oh yeah. Yeah. Nge. So, get on your get what I put it. Yes, go mapata. Papa shake when ha aputa. Let us see get kwaka I will take a shine kwa ga apụta ochi bragata. Ochi agbasi ya will take ka eji block do shine got. Okay, Papa. Because of number kid is some gani mo ha ganyo si Papa. Because of onye. Papa so balo. I don't know lo. I'm agba onions. Ginu so geji game ihe na fry pa ya da. Joy. Imo na tele shamenu. Joy ko ga dagi na ho. Ị ga-agwa onions. Nne gị. Ya dam chai. Mụ na nwa m kwa na carrot. Aga m ata gị ga-eda krom n'ọnụ m. Ọwara na-agba gị. Gị ka a ga-anya ọsọ gị kwopụta. Na Papa we shego gam. Kọnsisiri pụọ ga ebe ọsụsọ. Nwa kpụrụ kodu. Papa want them. Kama ogo tụtụrụ la ọsụsọ. Papa bịa kwa kaila Papa. Biko, lawa. Enwe nwaanyị ji m ụgwọ. Ihe awo here m ji anata ego. M ga-anata ego eriele ihe. Ihe ego m ji ata miki. Papa ma go mama o. Ama go mama o. Ị ga-agwa onye. Ama go mama o. Bịa bela. Papa. Bye. Papa. Bye. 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 Ofia. Nkudu ze putawa. Nkudu ebe putawa na ebe na nwere na aga. Kamgbe kuta ibra nonga. Mu bido to onye shiri nga aga. Anata bed man ma 1 naira. Owo ka ibra ano. Papa. Papa akuda to lagi. Ije fore sinde madu agala na afia. Obere go na habatawa. Abatara aya na we go anyị na ije go. Papa, remember asi ngozi na adịrịrị ndị na kara ndị na-enye. Alakịrị m kwuo otu ngozi na-adịrị ndị na-anara ya waanyị karịa ha nwa na-enye ebe ka abanyego onye m ji ekwu maka biko ya dịrịkwa ngozi a ya dịrịkwara anyị o maka na anyị nọcha nga ata m ga-enweta ego kọvara ego ole anyị natara ụnyaahụ agụrụkwa m alaiki ya obi agụdụkwarị m mma Papa ụjọ atụla gị akwụkwọ nsị gị bi ebe a ị ga-ahụ ya
obere oge ugbu a anyị ewetawa ego ezigbo ego anyị na-aka atụzi ya mmụọ soja tụla gị nna kwụsị ebe ahụ ọsịsọ a na-agwa ya ụka ere ọmụ aka na-emere ọnụ red ele ebe isi ele kọmpanị penti na ijiri gba ahụ ọnụ gị red zana ajụjụ ya nụ ịghọta ihe m na-ekwu maka na ọchabedị ọya iji ghọtabedị akwa nne mgbe ọ chaana ị ga-aghọta ya nga ugbu ọrụ ya raa ya ya eluo ya loma gị n'ime ndụ gị nke na ịghọta ha ahụ ọnụ gị na-acha ote otu ibe ọwụ Chineke charịrị gị ote ka ọgụ ji aka gị charịa ahụ ọnụ gị ya na-asị m ya ghọtara ihe m na-ekwu elee kọmpanị penti ị na-arụ na ị na-emere advatiz ijiri ji were penti gba ahụ ọnụ gị gbarịa what reason ka ijiri gba ahụ ọnụ gị penti zamia ana m arụrụ onye ọbụla ọrụ ị arụ onye ọbụla ọrụ ga-ezere penti gba ahụ ọnụ gị ị arụ onye ọbụla ọrụ ga-ezere penti gba ahụ ọnụ gị n'ụwa ọjọọ nọ ụwa Chineke kere na-atọ ka ifo otu ma o jighị nje laik dị ya gị were sakụlọ penti gị otu ahụ ọnụ ga-acharịa ọkwa nne ọfịs anyị na-akparịzi m akparị aghọta m o chịrịchịrị ọmị ka ị na-agwa na m na-akparị gị akparị ka ọgụnwa na-akparị m ka ọgụnwa na-akparị chikere gịnị mụnwa na-akparị gị ka ọgụnwa na-akparị chikere gịnị a whole office of the law ọwụ otu ihe ahụ nwa m ọfịs na ya asị m nwa m ọwụ otu ihe ahụ ọfịsa ehomi ka ị na-agwa na m na-akparị gị akparị ọfịs karọt na-akwa akwa ewe who doesn't know me in this Vaseline who doesn't know me in this Vaseline nwe na-amadị m na gburugburu gị na-agwa m na m na-akparị gị nwoke m you are under arrest na gịnị mere n'ịgba ịcharịrị ahụ ọnụ gị you are under arrest papa ihe jụgadi ya ahụ harido ka m jụga papa echefuola lee ihe o ji n'aka ka ịjụga abazụ pet ọ gbara na ahụ lee ka o ji n'aka papa ka m jụgodi gị ka m jụọ ya ọfịsa ka m jụọ ya ihe ji n'aka na oke gị ewu ndị a ihe a wee ewu m aga ahịa ire gịnị wee ewu gị ewu agba ewu m iji aga ahịa gị ire British nye otu unu chiri gba Germans nwa m bepe akwa offense number 1 bepe akwa ele the certificate of the ownership otu onye nwe ya certificate ya ele the certificate of birth ya mgbe ọ mụrụ ya ya bụ abụọ aka atọ ya ele nne ya ya nwụsọ ngwa mụrụ ewu anaghị na-ebe onye akwa ewu begawa akwa refuru uju ọ bụ ihe o bega akwa onye ga-azọpụta na mo ezuru m ezo ọ na-akpa m ọchị nkịta aka nghọtara ihe na ebe ị na-aga ele ihe ji ihe ka anyị nyere gị ihe ka m gawa ebe m na-aga ị chọrọ inye m bribe ka anyị nyere gị ihe ị chọrọ inye m bribe owo legal na Nigeria ka ị chọrọ inye m ịma na bribe wụ legal otu ihe ahụ nwa m illegal na Nigeria ka ị chọrọ inye m ga-enyere m ya wụrụ welitetara aka gị were nwa 50 naira nwụrụ anwụ fọpụta dị kpọma ha ka unu na-akparịsị m akparị egbe elu gbagbuo ogo katapụla na-enwere brek kwọrịakwala m gị ana m akpa maka Chineke m gwere mbibi ote bie gị bigbo gị ga-aga enwunye anya gị ịmakwa ihe mbụ ga na ọ wara aghara ihe mragbuo gị na-ekwe ya daa kpom gị kpọtọrọ nga ị gara agazi osi ewu no wonder mgbe ọ na-aka ekwe go to miss ihe ha ndị omega ji ahịa oru na-eyihi ọcha na ka ị chetara ị ga-agara ewu iri ewu n'ụkụtụ egwu na-ebeze gị asa ogu nwe ego asị m na-eghe ma onye nwe ego makwa na onye nwe ego asa ogu nwa nwe ego ha na na-ebe otu ihe ebe ga-esoje gị egwu na-ebe ya na-akwụ jidenụ mo zọpụtanụ mo ezuru n'ehụ mo iche na ịmado onye iwu we knows you anyị ma onye iwu na ihe ọ pụtara n'olu Igbo ọfịsa ka nkwu okwu gịnị bụ isiokwu kịkịta isi eke chọrọ ịnụkwa nne ịnụna n'ọdụ ya ka ị n'isi ya oke aga m ada mbọs ya n'ime ngụ isiokwu m ọwọ na ị ga-ewepụta ihe ka o shie otu egwu ịmarasa ị ga-ahapụ gị ị ga-agba egwu na agba ị ga-agba ha agba each of this my goat nga awụ 10,000 naira then gị gbu isi ọnwa gị maka ahụ ọnụ 5,000 ha na-abawụrụ 35,000 25,000 nwa m ọfịsa m ejikwa m ụdị ego ahụ ebe ahụ ego ole ka a na-ere ewu n'ime ahịa do I bloody care? Does it look like I care?
Oh, can see results on. Come on. Go there. Gakwa burial go. Have a good. Onoshi. Hand robbery. Officer, you are begum. Oh, nego. You got to nene when nego yamogo. You have done nego kago for Liana. Wala. Sigo pa. Pop. Officer Karoto, I got Malagaraki. Ihu ọ̀kadà n'ụzọ ọnọkọ ndị arrest. One phone call. Ọnwa no trata. Ipa to turn ogba. Onye dirika egbori ya nama 7 pieces of namasis. Egbole ya hotel ni ha niile ya ara mmiri ara kolotara niile no ni ara fat ara abụbara obi eru ihe niile ara gbade na amọ ga-etokwu. Onye anwụ ọ trata nna m dị onye ro ya yi.